alo sina na ndaro ndị zoro na ndị ọba ndị bobi kubana ọba home of Odogwu Vitas ya osina aka m na-achọ ndị Igbo ukwu ụmụnne oshi ndị a bụ ndị Ọnịsha dọkwa ifuru ndị a ya uniform ha na-adị elu too much ndị Obosi nebo Enugu Ezike Ọgwa community Aguleli Mbise community Obosi Welfare Association Enugu State Women Achi Union Ndashi bụ ndị Agwatana Nnewi community Umueli General Wow, nekwa ndị ala London ndị be ngige ndị ala gbakwa nwunye ha ndị ọcha ndị ala nụrụ ndị ọcha kakwa nkụ this man bụ the fourth person ndị ọzọ bụrụ Progressive Union ebekwana ka ndị Igbo ukwu nọ ndị Osumenyi na Anambra State Ike duru ndị Imo State ha nwere different branches ha nọkọ dị ọnụ Imo State is very very big Ogidi community Nanka wow Nnewi community Nnewi ndị oke amamihe Nkanu development ụmụnne Oshi Abia State Nkwere Suka m gosi ndị abụ daalụ no ọ na-asị na ọfụbe ndị be ha si onye bụ ọfụ na onye akpụ pụtakwapụ ndị akpụ na Facebook a na-identify ndị be ha ndị akpụ dekwanụ ndị bụ unu ha na-ahụ ya Abatete ezi agwọ anyị na-asị Jabanu ọnọdụ ugo ezigbo ada na Obosi ụkpara eze kwesịrị na nkwelezi n'aka mkpụrụ mma ọkụ mma na Obosi odozi akụ na nkwelezi n'aka afọ mụrụ eze ọkụ nne mma ahụ anyị na-ekele ya nwunye igwe na Obosi odozi
This is me presenting to you some of the videos and pictures of our Igbo festival in Minnesota, USA. I'm dancing right now is the Abo Mount of Aglo in Anambra State. We're going to see other masquerades as well. So
Yes, Igbo Day in America, in USA, in America. Igbo Day, live and direct. Munga MC Blessed Base one day, watermelon school and life on Igbo Day in America. Ngba abia na village ya na agba ya n'iti kwazi mmọnwụ n'ime omenala anyị n'ọwa arụ mana ụmụnna anyị niile nọ n'Amerika mba ofesi na-emechasị ife niile mewe ya mma ife ahụ Igbo Day in America 2025 ka na-egosi ụnụ chelu na ụnụ gafe ebe n'ebe mmọnwụ agburu egbu mmọnwụ ha nwechara mmọnwụ efere niile zuo ezuo chi echichi na Amerịka ka ngosizi ụnụ eke ụnụ fụ egwu fụ aṅụrị
aga m aga n'ihu ịwa ọjị ịga ọjị bụrụ ịwa ya. Onye ọbụla nọ ebe ọ nọ ya lewe Chineke okike nke ndị Igbo anya. Chineke kere ndị Igbo, nye anyị amamihe, nye anyị uchu, nye anyị agaramụkwụ anyị ga-eje mba. Chineke kenyere anyị ndụ ụbọchị tata. Ndị Igbo ezukọtala n'obi gị. Anyị bịara be ndị obodo oyibo a na-akpọ America, na mpaghara nke a na-akpọ North Carolina. Anyị nọ na be ha, ha nabatara anyị nke ọma. Ndị Igbo si ọ bịara be m abịawula m mgbe ọ ga-ala mkpụmkpụ apụkwana ya n'azụ. Ebe ha nabatara anyị, anyị na-asị ka Chukwu ka ichekwawa ha, ime ka ọchịchị nke ha ji enwe ike ihiwe obodo tata mbụ June 14th dịka obodo ndị Igbo na obodo North Carolina na-ezukọta iji wee nye gị ekele bụ Chukwu n'ịnọ n'obodo a. Anyị na-ayọ gị ka ị gbaa ọchịchị nke obodo a ume. Chineke, tata bụ ahịa Eke. Ọ bụ ya bụ izu nke isi n'izu ahịa nke ndị Igbo. Eke a ga-eketara anyị ego anyị ga-eji wee zụọ onwe anyị, lekọta ezinụlọ anyị anya. Eke a ga-egboro anyị mkpa, chụọrọ anyị ndị iro. Eke a ga-ewetara anyị ala Igbo ka ọ dị mma. Eke a ga-eme ka ndị Igbo nwere onwe ha na mba niile. Eke a ga-eme ka obodo anyị bụ ala Igbo, n'agbanyeghị otu ndị iro si wee na-achụgharị anyị, ọchụ nwa ọkụkọ nwa ada, nwa ọkụkọ nwe ọsọ. Otu ọbụla o siri dị, ụkwa ijiri bịa obodo a ka anyị ga-eji ala. Anyị na-ata ọjị, anyị ga-atata ndụ, maka na ọjị bụ ndụ. Anyị si na ndụ mmiri ndụ azụ. Ọ bụ ndụ ka anyị nyere Chineke ekele n'ụzọ pụrụ iche iji hụ na ihe anyị kụrụ bịa obodo anyị ga-akpata ya. Anyị ga-azụ ụmụ anyị atụgharị azụkwa anyị. Ndị ụmụ nwaanyị anyị, ndị inyom anyị, ndị nyere anyị na-ayọ gị ndụ na mgbasi ike na ịhụnanya, ịdị n'otu, agamnihu, akụnụba, ọmụmụ, ihe ha ga-eji wee na-echekọta ezinụlọ anyị anya, na-elekọta anyị nwa bụ ndị nwoke anya, anyị nwa bụkwanụ ndị bi ha na-elekọta ha anya nke ọma. Na-ayọkwa gị Chukwu ebere gị nke ọma, n'agbanyeghị otu ọbụla anyị siri mejọọ gị ka ị gbaghara anyị. Na-ayọ gị ọjị a bụ ihe anyị ji wee na-anabata ndị nabatara anyị, si ka anyị tata ndụ na ahụike, ka anyị tata agamnihu, tata ịhụnanya, tata ịdị n'otu, tata agamnihu, ka ihe niile bụ ihe anyị niile chekwawara onwe anyị, ka ihe ahụ bụrụ ihe ga-erute anyị aka wee site ugbu a wee ruo mgbe ebighị ebi. Obianekwu nke ịnọ na Mbụba Amiri Autonomous Community, Ancient Kingdom, kemgbe 1911. So nga asụkwuru ọhịa bụ isi ọfịa, ihe mbụmbụ nke ịnọ n'obodo ndị Amiri. Udo dị n'ụlọ. Anytime you see an Igbo man speaks his language, and he or she is very, very proud of his language. So today we want to exercise that right that we have as Igbo people to speak our language, to showcase that our children too know how to speak our language. So we are going to bring out one person from Abia State, one person from Enugu State, one person from Anambra State, and one person from Imo State. They are going to win prizes because we will ask them questions in Igbo, and they are going to show us that their parents are actually teaching them the Igbo language, not just to dress up as an Igbo person. Because we all know that when you speak your language, people will
identify who you are and where you're from. That is why the Igbo language is very, very important. Abia State. Can you tell us what Chidera means in English? Chidera, Chiedesigo. Chidera, Chiedesigo. What does it mean in English? God has written. God has written. What is so wonderful about the Igbos is that when they name a child, that child's name means something. It's either the name comes from the experience the parents had before they gave birth to that boy or that daughter, but sometimes too, maybe because the environment where they live, they excelled in that environment. That's why you hear such wonderful names. And now his name is Chidera. God has written. Tell us your name. Ahambo Chiziteram Ifedora. Can you tell us what your name means in Igbo? My name means God sent me. Chiziteram in Igbo. In English it means God sent me, and she knows what her name means. God has sent her to her parents' house to be a wonderful daughter, and that is what she is excelling today in. Tell us your name. Ahambo Adanzia. What does that mean in English? Abba. Adanze means daughter of a king. And look at her. Doesn't she look beautiful like a daughter of a king that she is? Please, you need to repeat that again. They need to hear you. Can you please tell us what that means in English? Chiweze means God is king. Chiweze means God is king. Now we're going to go into a little bit of some questions and answers. You all are older, you are not like 1 to 5 or whatever, so let's begin with the numbers. Can you tell me what 10 means in Igbo? 10. 10, Iri. Did you get it? Please, if they get it, now clap for them, let them know that they got it. What does 5 mean in Igbo? Who is saying that? Ask them question. Did she get it? Please clap for her. What does 7 mean in Igbo? Give them this again. What does 4 mean in Igbo? Did she get it? Yes. Can you please clap for her? Now I know that this my young man here is a chief in Igbo. So he's not going to answer all those 1, 2, 3, 4 questions. You are capable, right? Good. What does motor car mean in Igbo? The car that you drive. You know? Try it again. Did you get it? Yes. Can you please clap for them? This is not easy. There are some things, even words that I know that even the adults don't even know. Because I'm going to ask somebody now in the crowd, what does university mean in Igbo? Mahadum. Oh, madam, yeah? If we get 1 year, Mahadum. In my 1 year, Mahadum. What
What is soap in Igbo? Soap, the soap that you use in baking. Ncha. Did he get it? Yeah. Did he get it? Yes. Clap for him, please. What does cream? You know, after taking your bath, you rub a cream. What does it mean in Igbo? Did she get it? Yeah. Clap for her, please. I'm going to ask you, the daughter of the king, right? I'm going to ask you, the wife of a king, or somebody's wife, how do you address a wife? What do you say? What is wife in Igbo? Okay, she said Lolo, because first of all I said wife of a king, and she got it, and she rightly said Lolo. Can you please give it up for her? Once here today, they have been doing so wonderfully well, because our own children are our tomorrow and they are our heritage, so we need to speak Igbo to them. I was saying last one Igbo. I was saying, oh, why are you twitching your eyes? You know? Manakita, so, madam, what are you about today? I win something. Just like that. So for every child that came out here ndị be anyị abịago na njedebe ihe onyonyo a. Kedu ihe unu che? Amakwa m na ọ dị unu mma. Anyị ga na-akwalite asụsụ anyị, omenala anyị na ọdịnala Igbo na mpaghara ụwa niile ebe ọbụla anyị fụrụ onwe anyị. Ndewonu, biko unu echezọkwana ịlike, ishare na ịsọbscribe to channel m. Ngwa ndị be anyị, ndewonu, ka ọ dị.